Germany Bomuno Simon sorry management no Ekene n'ụbọchị nke tata. Enugu ayoyoyo. I hope you people are getting ready for Crusade again na Enugu State Nnamdi Azikiwe Stadium dị na New Heaven as if you are going to Ugwi Road. So for this from Road Park na-abịa that after GT Bank Igbagokwu obere, that is Igbarata, a branch as if you are going to GT Bank Igbagokwu obere Iwete Stadium. From this from New Heaven Ungaga Feche New Heaven market Uniwete Stadium. Get ready. Date 21st of February, this February 2026. So unemekwegin gakwan n'oge kun wiki megin wiki with a very nice and good position ngano okwanam kolam noni bondo manje monene infida. So Matthias, Evangelist Ebuka Obi decided to go buru the game Telugu na Enugu. Emana all along go no Lagos na enyegari mkpoto na akwunen. So this time around he has decided to bring the game down to Enugu. So I hope all decide to go buru ebute na your hometown. I hope ya na around okay for ife yemene Enugu. Ife yemene Enugu ya do so remarkable that never hemebe na Enugu within the last 10 years. So ịmalụ ka ị na-adụ edo ka ị na-adụ achọkwa m olu okete ya na kpuo ka coward. Evangelist Ebuka Obi bechaghị Enugu na olejiri meanwhile you say na enough is enough. Say Ebugarizi n'ụka na onweghị this is the time for you. Go. This is the time for you. How Evangelist Ebuka Obi becha Enugu State keta na mapụta from ime ọnụ ebe makpuru pụta nyegharịba mkpọtụ. The time is now. Ono ya afifo na football before. This is going to be a test. Eh? Emana anyị na-agwa unu na onye amụma dịka onye amụma na afụbụghị mbụ. Onu che na asị. Mmechakwa gwa unu na onye amụma awụ onye amụma Chineke pịara aka wepụta for these last days na end time. Na mụ believe kweta n'ife ebube m nsọ kwuru. Ọnụ sị na ọ na-amahọ. Ka Evada nwebe na ndị otu ebunu ya afụ ndị kwụ atụrụ n'Enugu steeti. Na washing ịghọtago si n'ime ya akpọ n'Enugu ọnụ ya afife ọnụ ya afife ife nya ọnụ ya aghọta ife ji wee kwu na onye a na-ekwu nwere ife ọ na-eme ịghọtago onye a na-ekwu nwere ife ọ na-eme. So this is the time nji wee na-akpọ all the principalities and powers nọ na southeast, all the amusu, all the witches and wizards niile nọ na southeast, ndị amusu ndị ya ha na-ata mmadụ ha na-amị mmadụ ọbara. Unu niile ka nna akpọ okuku unu zuo ka zuzugbe n'Enugu. Ịghọtago zuo unu n'Enugu. I want you people to align yourselves, conspire yourself, group yourselves for this Enugu invasion. Ụbọchị ya ka unu fụ na mmiri ọkụ ụda ụzọ ebua na mmiri ọkụ na-egbu mbe. So Matthias ma like go na ndị otu ga na-enye mkpọtụ ime na Crusade n'Enugu. Ịghọtago ime na Crusade ugboro ebua n'Enugu. Don't worry, on 21st ịyafụ na afịọma na-ele onwe ya. Ịghọtago in fact ka anyị kpoke n'ero ụkọ n'Enugu na 21st ka anyị marụ mbe na bụ nke wofu. Ịghọtara. So achọghọ nke ọ daa na mbelede. Now is enough time for you to plan whatever thing. Ọ ya wụ ụbọchị ahụ ka ị ma na onwe ndị nwe obodo. Ịghọtara. Achọghọ mụ emechasịa that crusade ibidozie nyebe mkpọtụ. I want you to do everything you can to see that you either stop it or that, in fact, you are welcome. Bia there, ebi obosi a ka achụpụ ga jọ mmụọ anọ n'ime. Because mma like ka ebi obosi a. Ebi obosi a ka nya ka ndị na-alụ ụka wee kwe. Ka ndị na-alụ ụka wee kwe. So I look forward to seeing you in Enugu na 21st. Ịghọtago? Bịa ka ị nara ọgwụgwọ nsọ. Bịa ka achụọ ga ajọ mmụọ dụrụ n'ime maka ajọ mmụọ dụrụ n'ime ka nkụ. Na ndị otu unu niile ntụ unu ha esi agụgọ. Ịghọtago? Ife nya after Enugu na 21st ife egwu ya dazi nya fat egwu nna agụrụ n'owo after that 21st egwu mmadazi agụrụ n'owo jee gwa ha ndị na-esi agụgọ
gwa ha sị na ihe ịrịba ama eme na maka ife ịrịba ama ya eme na that 21st ịbụrụ ya afụ ndekwa atụrụ ezugo ife ahụ just a public service announcement ezugo